eziokwu ọ ga-adịrịrị anyị niile na mma. Anyị ga-akpapị ọsọ ozugbo dịka nsogbu na onye anyị na-eche abatago ya bụ ọzọ obodo ekwelugo nke mbụ na mbụ na ụmụ amaokwe. Ọ bụkwa ya bụ Akajiọfọ Eke ana amaokwe ana obodo Idedu. Oke anyị ma n'onwe ya n'oge na-adịghị anya unu ga-ama ihe o ji bụrụ mmụọ, o ji bụrụ oke mmụọ n'onwe ya. Ewe ndị nọ ugbu a maka isiokwu anyị chọrọ itinye ọnụ na ya, chọrọ ịkọwara ndị ụwa bụ ihe bugoro ndị mmadụ n'oge ha na-atụbeghị anya. Ụfọdụ ụka na-ese okwu nke na-ebute oke nsogbu n'obodo. Ụfọdụ ana mmụọ mberede. Ọ bụ oke ana, ịza ana. Na gboo ewe ka ndị ana si akpọ oke, ewe ka ndị obodo akpọ oke ana. Mana ugbu a ụfọdụ na-abụ ha banye maka na ha tọrọ mmadụ maọbụ na maka na ha ka mmadụ aka, ha banye na ana ya ekpokọnata ihe niile ndị ga-abịakwa ikpe ana. Ụfọdụ ekpe ihe a na-ekwesịghị ikpe, ha afụkwana ihe a na-ekwesịghị ịfụ. Ihe a niile ha ga-afụ bụ ihe ọzọ ga na-agwa anyị n'ụbọchị nke taa, ka esi edozi ya na ka esi eme akpa oke ana. Ọzọ ekele ọzọ Maazị Chizzy a na-ekele m gị. Daalụ odogwu. Anyị ga-agbapụ ọsọ maka na oge adịrọzi. Nkịta a ga-egbu ya n'ichafu maka oge. Mana nke mbụ bụ oke ana na ka esi ekpe ikpe ana na gboo. Kedu ihe ị ga-akọrọ anyị gbasara ya? Ịma na ihe gatọkọrọ aghọtọkọ na obodo kịta ọkacha na Baịbụl n'Igbo. Mmụọ na-achị isi na ndị sala isi mere anyị amarozi aka nri na aka ekpe. Mana mụwa bụ ọzọ mmadụ abụchi nwa ga-aga ezo obodo ekwerugo nke mbụ na amaokwe si na a ga-akparịrị alụ n'ala Igbo. A ga-akpọrịrị ihe ọjọọ. Gịnị ihe ọjọọ? Alụ ga-anarịrị n'ala Igbo. And akpọ alụ ana maka na ndị be anyị si na akakwa aha nnụnụ eri eke ya. Na mbụ nwanne na nwanne ma nwanna na nwanna chi ịkpa oke ala ma ọ na onye nke a kpatara ego ka ọ lụọ ebe obibi na ana ka akpa oke. Ọ na-akpa ya na epupu eme gịnị akpa oke. Ụmụnna na ụmụnna chi ikpe oke, ụmụnna nke ọzọ ga-anọ ndị nke abịa eme gịnị akpa oke. Obodo na obodo chi ikpe oke, obodo nke a ga-abịa, obodo nke abịa, ndị okenye apụta eme gịnị akpa oke. N'ime ihe ahụ niile ndị okenye ga-apụtakwa mara eziokwu na ihe a bụ gịnị ogosi ụmụaka ndị na-esote ha n'azụ na-eno oke. Ebe a na onye nke ọzọ jedebe asị ha na oke maka eneghị anya o nwere ike ọ bụrụ na ebe niile emeghị gịnị ejekọgo ọnụ ama nchọpụtawu na ebe bụ ndị okenye na ndị ochie si wee mee gịnị dosa oke. Mana ndị okenye ahụ nọrụ asị na gịnị okenye ọtụtụ ọ na-agbagwojukwe ndị okenye anya maka ịma na ọtụtụ ndị okenye anyị were ụbọchị taa bụ ndị okenye agbara ọfụ. Ha marozi ndị maazị mgbe ụfọdụ na-akazi ha mara ma ihe bụ ka otu ihe si wee du n'obodo. Ha bụ na ọ gbagwoju okenye gbagwoju ụmụaka anya, ihe a ga-eme bụ eme ya obodo nke abịa nwanne nke abịa nwanne nke abịa biko ka ebe unu kwekọritere ka oke mee gịnị dị. Ọ bụrụ ha ekwekọritere asị ha nawa ha na eji eme mitin mgbe izi ka ha ekwekọrite olu ụbọchị ahụ obodo abịa, ndị okenye abịa, ụmụnna abịa jụọ ha nke ihe unu kwekọrite ha kwekọrite n'ebe a ka ha ji obi ha kwekọrite bido taa gawa ka oke dị ebe a. Ebe ahụ ha si ka oke dị o nwere ihe ndị be anyị a na-akpọ mkpọkọrọ ma ọdụ oshi na-adụ ndụ ma ogirishi. Ịma na adịrịchi na ogirishi Igbo mara mmadụ Igbo. Ndị Igbo chere nnọọ ihe ụmụaka ji egwuri egwu. Ogirishi Igbo mara ihe mmadụ Igbo. Okwu ahụ dị omimi. O nwere ihe ogirishi na-eme eji si na ọ mara mmadụ Igbo. Ogirishi na-egbo ọgụ dị iche iche n'ala Igbo. Ogirishi na-eme ihe ọma dị iche iche. Ogirishi bụ ihe ndị Igbo na-anaghị eji eme gịnị egwuri egwu maka na abịa ebe a na-achọ oke a na afọ ogirishi
okwu ahụ ebewego ọnya bụ na ogirishi Igbo mere gịnị mala anyị gịnị mma na ala Igbo afọ ogirishi etinye ebe ahụ afọ mkpọkọrọ ma ọdụ oshi na-adụ ndụ ebe gịnị etinye ebe ahụ bido n'ụbọchị ahụ gawa ebe ahụ bụzi gịnị ụka ana ihe eji atị ogo ihe gbasara ana anago ndị mmadụ n'iyi karịsịa ụfọdụ pụtakwana ọ bụrụ na ha kpatara ego ma ọ bụ na asa anaghị chasị gị na o nwere ihe na-eme ha anya aja tinye ọnụ n'okwu ana kedu onye kwesịrị itinye ọnụ n'okwu ana maka na anyị afụgo oge ụfọdụ chee ebe a na-eke ana ihe oke ana ajụọ ya na ọkwagokwa nna ya na omegokwa omenala tupu ọ na-atinye ọnụ n'okwu ana enwere ndị na-echizu gbee ikpe ana Maazị Chizzy nke akwarụ nna ma ọkwa ha kpahụ nna ya ụwa atụgharịgo uwe mego na mbụ ọ na-abụ nwanne ya nọ adapụta nwanne ya ka nọ ndụ adapụta aza ala ma ekwu okwu ala isi bịa kwuo okwu ka ihe ma maka na ọ sịghị na ya ma nkwu na nna ya ka nọ ndụ cheje eju ya pen nwata tụkwa nna ya dị ngwongwo na ngwongwo ayọ ji ya na nwata nna ya nọ a na-akpa ha ụka mana ụfọdụ na-akwapụcha ma ndị oke kwapụ nna asị ya na ụbọchị taa nwata ga-asị nna ya na ụhụ ihe ma nne ya na-asị ya nwa m bịa n'otu ochiri ọsị ya ga-akpọkwana ya ma nna ya ma ọsị nwa m bịa na ebe dị ote niile ji okwe ada alụkwa ebe a na ada emekwe nke a na ebe a ga-agafekwa na ebe dị ote niile na ịgafe ebe nke a na ọzụkwa na nke ndị dị ote a ọchị ha kpatara ego ka ihe ya ga-eme n'ọhịa ya bụ ihe gbuo na anaba ana ojema baa eme gịnị mewe ihe sọrọ ya emechaa na aha eme gịnị ana na-egbu mmadụ maka na ọnwụ mberede karịzịrị ụfọdụ adịghị ama ojesi emere na-anụ na mmadụ nọgidere oke ya ọ na o ji ezụcha ana na-anazi na-achizizie ebe ọ nọ ya akpata ego ọnwụọ ọnwụ ihe dị otu a kpatara ọtụtụ ebobezi ya nọ ndị obodo gburu ya onye kpatara ọtụtụ ga-alụcha ụlọ n'ụbọchị taa ha ma ndụ ndụ bie n'ime ya ọya bụ ebe anyị Igbo na-ekwe ya shi na-ekwe na-ekwe n'ute ekwele ọya bụ ọtụtụ ga-arụcha ụlọ taa ha ma mme gịnị ha ma mme ụlọ ha rụrụ nọ ebe ahụ wa ha were maka na ha ekwerọ onye ọ bụ ọbụbụ ọtụtụ ga-etinye aka n'ịrụ ụlọ ha ma mme gịnị ha ma lụtọfụ ha tinye aka eme foundation ụlọ na-agbagote ebe esi enweta akụ ha eji alụ ụlọ ahụ eme gịnị etipịa akpọwa ndị obodo ije na ndị amụma asịghị amụma omenala ma amụma ụka asịghị na ọwa nne mpa gị nke nọ otu anọ a nọ nke abịa kwuo okwu na ana oge ị na-alụ ụlọ nọ nke bịa sịghị na iwele ana ya na nke bịa sịghị nke a nọ ya wajere mgbe ọgwụ ka iwere mee gịnị ka iwe hapụ ịrụcha ụlọ ahụ edeghị anya ọ bụrụ na o nwere nwanne nna gị bịalụ mgbe ị na-achọ ịrụ ụlọ ahụ si na-abata akwa n'oke nke ya ka eme na agwaghị ya agwa ọ bụrụ na ha na o nwere ihe dị ụtọ ahụ dị ma na ya mma ha ewinugo isi ya eziokwu na o nwere ịbịa mee ọchị ya na ọsị gị na ọya ji gị mana ịma mma nọ aja na ji aka ya agba ọgụ onwe ya mmadụ ada agbala ana ọgụ ọkachasị onye emegidere anya aka ya dị ọcha emegide onye ya inele anya hụ na nwanne nna gị ahụ bụ ogbenye maọbụ na aka adịchara ya na ụmụ ya maọbụ na ọ mụtara nwa nwoke ma na ụmụ nwoke ọ mụtara ka pere mpe isi welu na ibu ịkpatago ego na ibugoro oke ọgaranya ka ị narị ya nke ya ọ bụrụ na ịjụ na ịma nkweta ihe ndị okenye kwuru mee ya n'ike ọfọ ọbụla ọchị ana gị ji eme gịnị gbara ya ọgụ na onye ahapụgokwa oke ana nke ya bata na nke ya maka na ya enweghị ego ijewu na ikpe Chineke aja ana gbara ya ọgụ ha ga-agbakwara ya ọgụ maka a ga-ama ọrụ echi ire nke ndị mmasị na ọgwụ na ogbu oge na ome nke a na ome nke na o mere na ịma lụtọpụ na otu abụghị echi aghachị ịmara onye iji ihe ya ma onye gafere ụka ana nke gị banye na nke ya jee yọọ ya biko gịnị ya kwuo onye ọfụma maka ọtụtụ mmadụ na-ejikwa aka ha wepụta obi ha sị ya iwepụta obi gị jekwuru onye nwaanyị ma anya na okenye ọbụla nọnụ fụrụ na nwata kpatara ego ka ọ lụọ ụlọ ọ bụrụ maka ana ma ụzọ ọ ga-esi wee gafere nna ana jee buga ihe ọ ga-eji lụọ ụlọ nnukwu moto ga-eji bugara ya okwute ma onye eji alụ ụlọ okenye ọbụla fụrụ na nwata gbara mbọ weta ego ịlụ ụlọ ọ bụrụ ihe obere ihe ka o zuori ya
ịlụ ụlọ ahụ ọ sị na ya ama ma oke ya bụ oke ya alụla ala ihe ọma ha ama mbata na ebe ya mana ihe a na-ekwu okwu ya bụ nwata kpatara ego ịlụ ụlọ ijikwa obi umeala wee jekwuru okenye jesia ya nyere gị aka na ị chọrọ ihe dị ụta dị ụta ọ bụrụ na ọ maghị yọshi gị ayọshi ya mee gịnị ya lechi gị elechi ọ ka mma na imeri ụta ahụ ọtụtụ okenye were ezigbo obi shie kedu ihe ga-asị kedu ihe ya wee emekwe gịnị ya ga-eji wee lechiwe gị na ihe mere bụ kedu ebe ị chọrọ ọkwa ụzọ ị ga-echi bụrụ ihe ọkwa na osugholu gị na ị chọrọ iwemetara ngwa were nọ ihe ọma na-eme gịnị na-abataba anyị ime ihe otu ahụ ọ bụgodo na okenye ahụ meghe gị ajọ ihe echi ọma mme gịnị ọma mmeteghị ọgọ ajọ ọfọ ọma mme gịnị mana ime ya n'ike gafere oke ahụ ọfọ ọbụla ọgọ n'isi gị ga-eme gịnị ga-emetụta gị ogbugo ọtụtụ mmadụ ọzọ ihe a wee okwu anyị kwuru ugbu a wee na-ebuje m na okwu nsọ ndị Igbo maka na ikwuchara okwu ugbu a si na aja anyị na-agba ụgwọ na-ejekwara anụrụ onye aka ya dị ọcha ọgụ ọ bụ ya mere na ụfọdụ jiri ike ma ọ bụrụ oke amamihe kpọtacha ndị akpụ omume ihe niile ya nara ndị mmadụ nke ha ụfọdụ na-abụ ha jecha okwu a na kwucha okwu asị ma tụnyere nara ego azụ kwucha okwu ha daa n'ụtọ ya oruzie asị na ndị obodo bụ ihe na-eme ya na ọ maka na o jere na obodo na-akọrọ ya ọgwụ na-enyere ya nke a ma na-agba na ya nke ọzọ akọtọba ndị obodo ihe a nwere ike ibute ụfọdụ agaghị ama na ọgba okwu a ha jechara na ha ji ego na ha mere nke ọzọ ma ọ bụ ndị eji etinye ihe na maka na ha onye ahụ dazia n'ụtọ ya asị na ọ bụ ọgwụ ka ndị obodo akọ na ya ọgwụ ada agbagha o ji aka ya kpuwe onwe ya okpeze emechakwa were aka eme gịnị kpufie eze onye agwana m ọ gbafere n'azụ ụlọ ihe onye ụlọ me gịnị tesi ya na mkpa ọfụta na-eshi ishi ndị mmadụ na-eme afọ ya bụ eze onye agwana m onye ka ọ chọrọ ka agwụ ya ọ ga-eshiri na agụ iji jee sori ya so isi na ị were ego na ịbụ onye akpa obi ifi na akwụkwọ nsọ na onwe ya sị na aka ọbụla mmadụ bara na ntụ na aghụghọ ga-anakwa n'ihi na ntụ na aghụghọ otu aka ihe ọ bụla iji ntụ na aghụghọ ma aka ike wee narụ mmadụ maka na ị karịrị ya emechie ihe ahụ ga-emego gịnị ọ ga-ana n'iyi ọ naanị nwa nkenke oge ka ọ ga-eme gịnị ka ọ ga-ewe Chineke ebinye n'ocheeze ya aja ana na ndị ichie ebinechi mba ọ bụghị oluwelu gị bụ ihe a were ihe lụolu mmadụ yie ihe maka na ndị Igbo si na o ji ihe nwata were aka elu aka fụ akwa ụfụ ome gịnị kedu ihe bụ aka ịfụ ahụ ụfụ aka nwere ike ịfụ ahụ ụfụ na akwa ahụ iji ayị isi na otipịa aka nwere ike ịfụ ahụ ụfụ na gụwa bụ onye na-ayị isi na Chineke na aja na-asịgwo gị mba maka na akwụkwọ nsọ na onwe ya si na ụgwọ ọrụ onye mmehie bụ ọnwụ na ozugo nke ị nọrọ natawa na be ndị mmụọ ka ndụ dị ndụ zuo ike ewere ndụ onye ahụ mgbe e were ndụ onye ahụ ifụ na aka afọ gị ụfụ ndị nwe mmadụ ajụwa kedu ihe bụ ihe onye ya gburu onye a ajụtazi ya si na onye nwa ogbenye ochi ibu na mgbe ahụ aka afụ ụfụ oweteghị ya achụwa nwa ogbenye ahụ were ihe ya ihe ma ya bụ na onye ọzọ emeghị gịnị awụrọ ọ dị ma ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwerekwu gị olu ahụ ị na-anụ bụ olu Ezeani gburugburu Ezeani Amaokwe gburugburu ọzọ obodo ekwelugo nke mbụ na mbụ na Amaokwe Ojiọfọ Eke Ajani Amaokwe anị obodo Idedu kpọmkwam ọ bụ oke oyi mana owe ya ọkwa ya Jiọfọ oke Aima nke bụ eziokwu bụ ọ bụrụ na gịwa bụ onye a na-emegbu na-emetọ ma ọ bụ na iwero mmadụ na Eke Ajani Amaokwe ndị mmadụ na-eje ekpe ikpe ọdịnala ịba ikpe mmụọ na ana nsọ ha ana nsọ ndị Amaokwe ụfọdụ na-esi obodo dị iche iche ndị a nara nke ha n'ike ndị a kpabiara nke ha ha kwuo okwu asị ha onye ka ịbụ a na-eje ebe ahụ enwezi ka o si dị gị ma ọ bụ ihe mgbagwoju anya gbasara ihe a na-akọ ma ọ bụ na a na-emegbu gị nwe ha ka ị ga-esi eme ya na ị chọrọ ka ikpere gị ikpe mmụọ ikpe ziri ezi kpọọ akara ekwentị a 08068461936 ya bụ 08068461936 08068461936 ọ bụ ya bụ akara ekwentị ọzọ obodo ekwelugo nke mbụ na mbụ n'obodo Amaokwe gbaa gburugburu Amaokwe dị n'Udi na obodo Enugu ebe a ihe anyị na-ekwu bụ oke ana ndị mmadụ na-aza ana maọbụ ụfọdụ na-eji atinye ọnụ n'ihe gbasara ana na ezi ezi anara ego azụ maka na onye nke ọzọ enweghị mmadụ ekpegide ya wee nara ya ana ya tata
anyị ga-achọ ka unu jụọ ajụjụ jiri aka unu jụọ ọzọ obodo ekwerugo nke mbụ na obodo Amaokwu gbaa obodo ekwerugo n'eziokwu obodo ekwerugo n'eziokwu obodo meche ha ekweta n'eziokwu bụ gịnị bụ ndụ obodo mechekwe jụ na eziokwu ama nchi n'ụwa na-agbasa ụgha mmadụ na-agbasa okwu ụgha maka ihe nke ụwa ma maka akụ nke ụwa imeche ikweta n'eziokwu ya bụ ọzọ obodo emego gịnị obodo medere ụgha mechekweta n'eziokwu ndị be anyị so ekwe okwe n'igwe okwe na mmụọ ikwe okwe n'eziokwu na ndụ mgbe ilukwe na be mmụọ ikweta n'eziokwu bụ eziokwu ọ dị mma ị nwere ike ije na Kpakpando TV na YouTube ugbu a jesonyere anyị ebe anyị subscribe ọkụ igwe n'afọ ihe anyị na-eme subscribe kpakpa aka na ebe a ga na-agwa gị na anyị pụta ma anyị na-afụ ya bụ ana m ekene ndị niile nọ na mba ụwa dị iche iche wee na-ekiri anyị ugbu a na atụfuo oge maka na achọrọ m ka ndị chọgoro ịkpọcha ịjụ ajụjụ ọzọ obodo ekwelugo n'eziokwu nke mbụ na obodo Amaokwe na Eke aja na Amaokwe ndị a na-emegbu na-abịa ekpere ha ha kọsara aja na Amaokwe kedu ka nke a si adị ekwubugo m okwu a na mbụ Eke Amaokwe ndị oyibo ọwụ ana udo ndị oyibo na-akpọ land of peace ebe a na-eme udo ebe ọ na-abụ na-analụ mmadụ ihe ya ma a na-emegide mmadụ ọ gbata ebe si aja na Amaokwe unu zọwa ya na ihe were okwenye ya nwere ihe ejighị ego na ihe enweghị ike na ndụ na-achụ ya karịa ya mana ya chọrọ eziokwu onye ahụ bịa ebe ahụ site n'ike nke Chineke na aja na eziokwu ga-eme gịnị ga-apụta anyị ada eri aka azụ ebe ahụ n'ọgụwa bụ onye isi ọkacha n'ebe ahụ iri aka azụ ife ihe mere oge ozugbo ada akọchara ọnụ ọ dị mma 090 maka ndị chọrọ ejuju ajụjụ maka na afụgo m ndị bidoro gbọba ugbu a chọrọ ịjụ ọzọ obodo ekwelugo nke mbụ na mbụ na obodo Amaokwe gbaa gburugburu akara ekwentị ga-eji wee kpọzi ugbu a wee jụọ ya ajụjụ ka ọ saba gị ozugbo bụ 09097711009 maọbụ 09023111009 ị nwekwara ike ịkpọ ya na 07050791009 ịkpọọ Igbo okwu nke maka na anyị chọrọ ka ọtụtụ ndị mmadụ jụọ ya ajụjụ afa gị na-ebe ishi akpọ biko kwụsị okwu ike ho gaa n'iru afa gị na-ebe ishi akpọ Amara gaa n'iru ho ebe anyị ndị okenye ebe anyị emebigo omenala ebe anyị abụ m onye afọ Igbo na-amasịrị ụmụrụ aka nna m ala ahụ bụ a sị na onye nyere ala ahụ a sị ya jide ala ahụ ọ bụrụ na ụmụ onye nwụfọrọ na ụmụnna ahụ ga-ewere ala ahụ a na-etufu nwoke ofu nwoke na-anwụ n'ebe anyị o jekwere ọ kpọrọ papa fada kpọkwa ụmụnna ya eji egwuo ya agwụte ihe mana oge deman nwụsiri na onwe ozi onye kwetere ya ahụ aka abeghi ya ji gbuo my father n'ala anara ya na ahụ naghị ala ahụ mana ụmụ nwanne ya ka fọkwara aka na-ezigbo okwu ahụ sị na ihe mere bụ na ọ bụrụ na unu na-achọ igbu okwu ala ahụ na mmadụ ala ịwakọ eje n'ala ahụ ji okwu na-acha ala ọ bụrụ na iji okwu n'ala abalị unu ọ na-achịkwa azụ mana ọ bụrụ na ọ bụrụ ala unu ndị na-aba n'ebe ahụ onye na-abụ ọ na-akpara ya ọtụ ha chọrọ ka ha bịa ka mụ na ha jibe ha mee ha ngwa daalụ afa gị na-ebe ishi akpọ tie ọnụ n'okwu onye ka ịma na o nwere ike na-ada na one side na one side a na-enye nsogbu okwu ala so ịma na ndị ọkpara ahụgo nke tụtara ahụgo so akwụkwọ na-adịghị eke ala so nwa nke ndị ọkpara si n'ọbịa ga-ebu ụzọ were ala
So I don't know how I did it. I copy of the new one. Look what I'm going to do. I'm going to do what I'm going to do. Yo con la fa da na fatara go ke anwa so ya ne da go ke na ka na yo ke ko ke o kuna onu no kwa kedu ihe ị chọrọ ka atinye kedu ihe ajụjụ gị ra ngo ki do para ngo na so de na da ngo do para ngo ra ngo be wan do e ke ka na do para ngo ra ngo be wan ngwa daalụ asa gị daalụ ọzọ ka ị na-asakwa ya dịka nwanne anyị kpọrọ n'izizi ewe ihe onye aka ya dị ọcha maọbụ onye a na-ala na ya n'ike nwere ike ime na ana ahụ onye ọzọ nwere isi ike ịba ya maọbụ onye jiri ike baa ya ọfụ ihe na mbụ ndị Igbo na-abụ mmadụ si ọnwụ na ọya nwanwana ọ sị ya ka ya jee ebe ahụ weta ọmụta ihe ma ọ ka ya jee bute alụsị maka anyị na-awetafe alụsị onye a n'ihe abụ ihe eji kpọọ ya alụsị alụkwụsị afọ ya so onye ahụ na-abụghị ewan ahụ na-aja aza na abụ onye alụ and alụsị batakwa alụ ahụ ọ na-eme ame gịnị ọkwụsị aịda na ọkwụsị ọ nọ na ndụ si na ọ bụghị ya wee biko na ya achịnye aka elu ọ na ọ ga-alụ n'ebe ọzọ na be ndị mmụọ alụ ahụ ọ bịara ime na anaghị eme gịnị akwụsị maka o doro anya na mgbe mmadụ na ihe ọbụla bụ ihe banyere emegbo gịnị anagbo so aga na onye ahụ ji bute arụsị dọsara ya ọsị na onye ahụ wee ya megịnị ya bupụ aja ana ahụ megịnị wole ana ọ dịkwa ndụ wonye ewe nke abụsa ebe a ewe nke a na-eyi na na-eyi Chizzy na ọ bụ onye ya bịara iwu mana ka anyị echezikwa ịkpọ akpọ na ekwentị nke nwanne anyị nwoke kwuru ajụjụ nke ahụ ọ jụrụ ugbu a bụ ọtụtụ ihe na-emebi ihe na-emebi ọtụtụ ezinụlọ ọtụtụ ngwuru okenye ọbụla amụrụ ka dị ka nwadị nwoke ọbụla amụrụ dị ka nwadị ọkpara na ngwuru abụgoro nwadị ọkpara mana ọ bụrụ na nwadị ọkpara ha anụtara nwaanyị na ọ mụtara nwa ọnwụọ eji ike ihe adị eke ihe maka na ọgago maka na ọnwụgo mana ọ bụrụ na ọ nụtara nwaanyị mụta nwa ọnwụọ owero ka ndị nke ọ tụtara buru ụzọ wee kere ihe onye nwadị ọkpara nke nwa ahụ ụmụazị ọ mụtara bụ ihe ga-eme gịnị bụ ihe ga-abịakwuru n'afa nna ha takwa n'ihe asị wadị ọkpara nna o zigboro ya bụrụ na ndị nke ọzọ ụmụ ndị nke ọzọ ọ tụtara mụrụ tọrọ wadị ọkpara ya nwadị ọkpara ya ka bụgodo na ọdụ ahụ ịnọ onye ọ ga-abịagoro chiri ihe ọkpara nna ya bụ na ngwuru ahụ ka anyị were nke afa gị na-eme isi akpọ ekele gị nne ka email ngwa gaa n'iru Ndubuisi I'm a dog that you see that a care on the I'm going to call in a mom. A kaja na amokwe. A kaja na amokwe. Also, on the ananara on our walk here. Only money when you have fools on our walk. Ọ ga-asa gị ugbu a ngwa gee ntị ka ọ saa gị ahụ gee ntị ọ na-agba ogi akarịcha n'ihe o ji dị ka anyị na-ekwu okwu a na bụ maka na nke a bụ isiokwu anyị ji taa ọ na-agba ogi ya ọfụma onye ọbụla eji na ọma nga n'iru na ọma nlu ka ibi ya a sị na nwoke tocha ochere ibi ya maka egbene ọbụla kwachasị nwanne ya akwa na ọ bụ ajọ egbene ka ọnwụ egbene ahụ na-aka nwanne ya kwa ya bụ onye ọbụla na-emegbu egwu n'ụzọ ọbụla amụtakwa nwa amụta ibe ya ọ bụghị onye ọ ga-aba amụkwa achịcha amụkwa na nwa ma ọ bụ onye nyere mmadụ ego ndị gboo si na ndị ụmụ nwaanyị ndị okenye gboo si na nwa ya ga-aba amụkwa achị ụzọ otenechi ọ dị mma hapụ ilu ahụ ị na-atụ n'efu ahụ ndị chọrọ ịkpọ ọzọ unu nwere ike ịkpọ ya na 08068461936 ya bụ 0806 na osi ebe a pụọ o mesị ha ọ na-akpasị ya na-akpọ ya na 0806-846-1936 0806-846-1936
mana ịchọ ịjụ ajụjụ ugbu a ịkpọọ na 09097711009. Afa gị na-ebe ishi akpọ? Good evening. Hey, ekene gị ọkwa waba eze na-akpọ. Good evening. Ọ ga-adịrị gị na mma mgbede ọma. Jụọ ya. Biko, kedu ihe na-akpata n'ụfọdụ alụsị bụ analụ nwa ogbenye ihe ya n'ike na nke nwere ike na ya eri ọtụ gbachiri oge n'ụwa like anụ ya nwere ike irute plọt onye ji ego ọfụma n'ahịa were polisi mete ihe niile o jee tụọ ya alụsị. Kedu kpatara na ụfọdụ alụsị ada alụ ọrụ ozugbo a tụrụ ya, ụfọdụ na-alụ ebe 40 years mgbe nwa ogbenye ahụ ekpokọtara adịrị peketa adịrị nọrụ na adịrị na ụfọdụ na-alụkwa ọrụ ọsịsọ mana ụfọdụ na-alụkwa 40 years mana azụ onye nwa n'ọma na-asị ya kedu ihe na-akpata ya amaghị m mana nchọrọ ka iche ya nkọwatalụ m maka na asị na onye bụ mmadụ ụzọ chiwe ite na-ebu ya ụzọ enwe mkpọpụ ite. Ngwa daalụ. Daalụ. Ọzọ ọkwa ị nụrụ ya? Ị ga-asa ya ugbu a? A ga-asị ya. Ngwanụ. Ife ị ga-aghọta n'ụwa kịta bụ na asị na ngwere makpụrụ amakpụ karịa amaọzọ nke afọ na-arụ. Bam. Ndị Igbo si na are you this? Yes, that is what I am. Are you this? That is what I am. Ọ karịzị. N'ọnwụ bụchi ọbụla a na-ala gị bụ nwa ogbenye ihe ije n'aja wetala aja na ihe eji eje na ya jechigara ya mkpu na a na-anara gị ihe gị. Ọ bụrụ eziokwu na ihe iji bịa bụ eziokwu, aja na ga-ejere ọgụ. Aja na kwesịrị gị jere ọgụ bifo otu ahụ agwụ. Maka na ndị Igbo si na-atụwa mmadụ alụsị ọgba ahụ ma olu ahụ na ọnwa isii ogbobu na onwe onye mere ya ma a na-akụ ya ahụ dị ọcha. Mana o nwere ihe na-eme n'ala Igbo n'ụbọchị taa. Aja na ahụ bụ alụ kwụsị ndị nna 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 anyị ha guzowere. Onweghị onye ga-akọwawu ma ọ ga-ekwuwu si na ka o si bido. Mana ọzọ enwere ewero ndị dịka onye na-ara mmadụ ihe ya onye ahụ jee maka na o ji ego bie ndị ọzọ jee na ebe nnukwu arụsị ka ebe onye nke ahụ jere. Onwe ha aja ka nwanne ya. Maazị Chizzy onwe ha arụsị ka nwanne ya. Ha cha bụ mmụọ. Mana ọ bụ ka esi eme ya. Mana ụfọdụ na-esi n'aka onye na-eme ya. Arụsị ọbụla were nsọ. Bifo asị gị bịa tụọ arụsị ma ọ ka ị bịa ṅụọ arụsị a ga-achụgodo gị na maka ije sọ nsọ iyi onye a na-akpọ nsọ iyi. Bifo asị gị bịa bugharị arụsị a ga-asị gị na godo jee sọ nsọ iyi abalị 7. Nwoke na-abụ abalị 7, nwoke na-abụ abalị 9, na nwoke na-abụ abalị 4 ofu izu ije sọ nsọ arụsị. O nwere arụsị ọ ga-abụ agwaghị ihe ịma na-eri wee bịa gị na nwaanyị ama dine ịma nrikwa ihe mmanụ dị agwọrọ ya nsọ ya agụọlụ gị nsị ya agụchalụ gị nsị ya ịbịa. Otu anyị isi asọ nsọ bụ ka eze mmụọ na-agụ arụsị ahụ ga-esi wee mee. Ọtụtụ bụ na eze mmụọ ada asọ nsọ. Ọzọkwa bụ na ọtụtụ eze mmụọ bụzụ wote ka erie. Ọ ya mere na omenala anyị esi ozi ike. Mana ihe anyị na-eme n'ụbọchị taa bụ ndị alụsị kwụsị ndị eze arụsị Enugu steeti. Ihe anyị na-eme ndị Igbo ndị bụ ndị ọgụ mmụọ. Ihe anyị na-eme taa bụ ka ihe ọjọọ ọbụla dọ n'omenala megịnị bụ maka na omenala bụ ka ndị ihe ọnwụ ya bụ okpukpere anyị na mbụ na mbụ. N'ụbọchị taa a na-analịghị ihe gị n'ike ijekwuru eze mmụọ jee kachasị arụ mmụọ ihe ọ si weta. Ọ bụrụ na onye ahụ anaghị ihe ahụ ka uwe ego ọtụtụ eze mmụọ ka a na-ejekwuru n'azụ jekwuru ya onye ahụ eje nyechie ya ọnụ o jekwuru arụsị ahụ nje megherikwa ihe ahụ. Mana ka m gwa gị arụsị ahụ ga-emechegbuo ya ahụ mana onye izuzu ọ ga-egbu bụ gịnị eze mmụọ ahụ. Ọ ga-egbu ya kpatara oge ji wee mee ka o tewe aka ruo 40 years before 20 years maka ndị a ga-ekota akara ọ ga-egbugodo eze mmụọ ahụ gbuo ezinụlọ. Mana ọzọ dị ka ibe ya a na-anụ na-ewere ndị adịgboroja ụfọdụ nọgide ha eje sụcha ofu ebe n'obodo ha. Ụfọdụ ejezu ofu ebe ma ọ bụ jee napụ ofu ebe si na ana mara ha na mmụọ mara ha eje nọrọ ebe a na-emegharị ndị mmadụ a na-anazi oke ego
esi obodo dị iche iche ha na-enwe ndị ahịa ndị na-agbara ha ahịa ha na-eji obodo dị iche na-akpọtara ha ndị mmadụ onye jezi ebe ahụ mee ihe ọ sị na ọ da alụ ọrụ. Maazị Chizzy ka m kọọlụ gị achọrọ m ka ihe m ohere nke a bụ ọtụtụ ihe na-emezi n'ọtụtụ obodo n'ala Igbo. Nwa okorobịa je gbachaa mbọ ọma njeju ka ọkwa akara aka ya ọma mma jejuo ka mmadụ ji ya ka onye nwa na onwe ya ji onwe ya iko iberibe ọ dara ma agha hụrụ ọ dara bụ ihe buterie na ọda aga n'iru ka ndị ọzọ o je sụcha ofe ebechi na dibia ma omenala ma arụchama ya n'ama okwe be anyị n'ụbọchị taa ọ na-eme ọtụtụ na-emezi sef ha jechie nata ha nọkọta fụ na onye omenala mara na be ha na ọ dị ka ogete afọ ọzọ mara mma ire ọ sị na awa arụsị ahụ ọ na-agọ ma gịnị mara ya ọ na-eme na ọzọ ya ọ na-eme na be anyị n'ụbọchị taa ofu grup bịara si na ine anya na ngalaba onye onyonyo nke amaokwe a na-akpa amaokwe o nwere onye nke ị ga-afụ na-amagharị ebe ahụ china ya bụ eze na-eye ọbụla afọ ya ka m na-agbọ n'echi ya abụghị na-eye ka amaokwe ihe na ya abụghị na-eye achọrọ m ịgwa ụnụ na ọwụ magomago ọwụ onye nke mmakọtakwala nwanne m nwoke bụ Obiọla anọ m n'akụkụ ma ihe m na-ekwu ọ nọkọtara mmadụ idesi na aja a na-eme gịnị na ya lụọ nlọ jekwa afe yiri tụpụrụ ebe ahụ. Achọrọ m ịgwa na ijekwuru onye dị ụta aja anụ na-amahụ a na-akpọ ha oku ka o melu gị ihe o mere ama ndụkwu ile maka na ọ bụ ịbịa ka ọlụ gị ihe arụsị eme gịnị agbakọta ya azụ mma ọ bịara agbakọta ya azụ ọ wụsacha ihe na ada na otu ahụ ọ dị bụ ome gịnị ka ọ dị. So ọtụtụ ihe na-emezi ọtụtụ ndị mmadụ ma ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa onye nke ịfụsịrị eze nwaanyị eze enu eze ana eze nke ọ bụrụ otu esi eme ya na mbụ bifo mmadụ eburu ọfọ yewe aja ma ọ gọwa arụsị obodo na-aga ije pụọ gaa ije mmadụ eziokwu na ome gịnị na-akpọrọ onye oku emechi obodo akpọtakwa ibe na abụọ ma atọ abịakwata kwuru n'obodo na aja anụ obodo ahụ a na-agba afa na-ajụ ese owe eziokwu bụ na ihe dị ụtọ adị agbachafa ahụ eziokwu ọ ga-apụta mana ọ bụrụ na ọ bụghị eziokwu ọ ma mpụta ọ bụrụ eziokwu ndị okenye bụ ihe ga-anọlụ mee gịnị ofu onye ada anụ ụda egbe ndị okenye ga-ezu obere ọfọme gịnị kụọrụ gị nsọ gwa ha otu esi eme gịnị ọ bụrụ obere ihe ka ọwụ ma n'ụbọchị taa ọ magomagozi eji abanye mere aja anụ ji eme gịnị anọzụ n'akụkụ ihe a na-eme ada emezi gịnị ada adịzi ma n'ụbọchị taa anyị bụ ndị arụkwụchi n'ala Igbo si na ọma mmezi arụsị ọbụla anyị gara wee chọpụta gbaa afa jụọ ese wee ma na onye na-ebu onye magomago na ọ bụrụ onye kwesịrị ịnọ n'oche ahụ na ya anyị ga-eme gịnị anyị ga-eme ihe omenala anyị ga-eme a na ahụ ewere aka eme gịnị chụọ ya ọsọ maka na ọdụm anya na ndị arụkwụchi ahụ na-akwadokwa ịbịa mana ụbana nna m bụ gịnị amaokwe nke ọbụla bụ nke ọjọọ ga-apụ bịkọsa amaokwe adịbi ya aka n'ihe ọjọọ anyị adịghị eme ihe na-ezighị ezi amaokwe bụ obodo a maara dịka omenala na-eme ihe ziri ezi na-eme ikpebe gịnị kwụrụ ọtọ. So Maazị Chizzy onye a bụ ihe na-ebute oji dịka akụkọ ihe a dịka echichi ga-abụ ndị chọrọ ihe ume ebe a ndị na-akpọ ọkarịrị akarị chọrọ itinye ọnụ mana ihe a ga-eme bụ ka a kpọọ gị n'akara ekwentị a izuụka ọzọ na-abịa ka a kpọọ gị n'akara ekwentị a ka ewezira onye chọrọ ịjụzi ya ajụjụ jụzie ya ajụjụ na 080 684 61936 080 6846136 ọ nọkwa na WhatsApp ya bụ na 08068461936 unu ajụbazie eze Ajani amaokwe gburugburu mmadụ abụchiwa ga-aga enewa ga-aga ọzọ obodo ekwelugo n'eziokwu nke mbụ na mbọ na obodo amaokwe ọ bụkwa ya bụ aka ji ọfọ eke Ajani amaokwe nakwa ana obodo Ideedu oke anyị mana owe ya 08068461936 mkpọbazie ọ bụ na eje na Kpakpando TV na YouTube ugbu a nọ na ya akpatụ wee rụfụkwana onye anyị na-ekwu maka ya iru ebe anyị sọbskraịbụ wee na-esonyere anyị kwa ụbọchị ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị anyị atala akị ji eze maka na anyị na-aba ezi n'ụmụ ihe ọzọ anyị wegasị ka oziọma eji ọfọ gbazie n'oge nke ya cheta na abụ m Chizzy
and jesoro m na Kpakpando TV na Facebook mana YouTube nakwa Chizzy na Facebook ọ ga-adịrụ niile mma Obiora kene nwanne gị nwoke oge na-asịzi anyị kwarapụ ekerekwara m ọzọ na ozu ọma nke ọ na-ezusoro Igbo niile ka anyị gbado anya wee malụ nke bụ nke na-eme ihe ziri ezi ekene m ụnụ daalụ na ọ ga-adịrị anyị niile na mma ka ọ dị n'izu ụka ọzọ and people interested in the other way.